Nyejula gị anya na ọ dị ọtụtụ ndị nne ndị na-ekpere ụmụ ha ekpere, ndị nwaanyị, ka ha lụta di ji ego ọfụma, ka ọ bụrụ ngọzi na mmepe ụzọ nyere ezinụlọ ha. Ụfọdụ bụ ndị na-abụ ọ bụrụ na onye ji ego bịara nwa ha nwaanyị, ha na nwa ha nwaanyị ahụ ga-enwegide okwu, na ọ bụrụ na ọ jụ ịlụ onye dị otu ahụ, ha ga-enwegide okwu ọdịmakwa. Ọtụtụ bụkwa ndị na-akwenyekwa ụmụ ha ịlụkwa onye na-abụghị obi ha. Ya mere eji enwe katakata n'ọtụtụ ezinụlọ taa, ya ka eji enwe mgbake n'ọtụtụ ezinụlọ taa. Ọtụtụ ndị nne bụkwa ndị na-adọ ụmụ ha di, na-adọ ha kwa ụgwọ, na-asị kedu oge ị ga-akpọtara anyị nwoke ọ bụ ọ ga-abụ gị na ya, nke ga-eme ka nwaanyị nọrọzie n'ụjọ, na-emezi na-aghọzi nwoke chom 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 ebe o si pụta aghọrọ. Ihe dị otu a adịghị mma. Ebumnobi ndị nne, ọtụtụ ndị nne ji eme ihe dị otu a bụ ka ha wee nweta ọtụtụ ihe, ma ọ bụ rite ọtụtụ ihe n'aka ọgọ ha nwoke. Ụfọdụ ga-asị, ọgọ nwoke bịa ọrụ m ụlọ, gonye m ọgọdọ, gonye m ụgbọala, gonye m ọtụtụ ihe. Gị bụ nwaanyị, ọ bụrụ na ị nwee ụdị nne dị otu a, onye ji ego were bịa n'ụzọ gị wee jụ, ọ ga-ebutere unu ọtụtụ okwu. Ị mara na ụlọ ahụ agaghị abazi unu abụọ. Ọ ga na-asị, pụọ ebe a be di m ka m nọ, gaa be di nke gị. Okwu dị otu a na-agbawa nwatakịrị obi. I wee megidezie wee lụọ nwoke ahụ. A na-egbugodi gị ilu, a na-etigodi gị ihe n'ụlọ be di gị ahụ. Ọ ga-asịkwa gị, gị alakwana. Gị na-ekpere ya ekpere na ọ ga-agbanwe. Gị na-ekpere ya ekpere, ole mgbe ọ ga-agbanwe? Kwanụ nne ọ ga-agbanwe ole mgbe? Ọ bụrụ na ịbụ onye nne dị otu ahụ, gee m ntị. Ị kwesịrị ịma na nwoke na-akpata ego, nwaanyị na-akpatakwa ego. Ị gaghị echebe ọgọ gị nwoke ka ọ bịa bụrụ ngọzi, bịa gbanwee ọnọdụ ezinụlọ gị. Ị gaghị echebe ọgọ gị nwoke ka o gonye gị ụgbọala, ọrụ gị ụlọ. Nwa gị nwaanyị nwekwara ike igonye gị ihe ndị a ma ịzụta ya ọfụma. Ị nwere ike ịzụta ụmụ gị ndị nwaanyị, ha nwere ike igonye gị ihe ndị a ma ịzụọ ha ọfụma. Ị kwenyere na ha, na-ekpere ha ekpere oge niile, zụọ ha etu aka gị ha. Ihe ndị a ha ga-emere gị ya. Ị gaghị asịsị ka ọgọ gị nwoke mere gị ihe ndị a, maka ịzụ ọnụ ụmụ gị ọfụma. Ị nwekwanya na ha ndidi, na onye ndidi na-eri azụ ukpo, enweghị isi abụọ. Ị nwere ike ime ụmụ gị ha bakwa ọgaranya, naanị haziere ha ụzọ n'oge. Kwere na ụmụ gị pụrụ ime ihe dị otu a, kpebere ha ekpere, haziere ha ụzọ n'oge. Nke gụchaa akwụkwọ, ọ bụrụ ọrụ ọ mụọ ozugbo, ọ bụrụ akwụkwọ ọ gawa. Ndị na-azụkwa n'ahịa aga amụma ahịa. Ọ dị ọtụtụ ihe ndị a na-eme. Ijiri oge haziere ha ya, ihe ndị agaghị abụ nsogbu gị. Zụta ụmụ gị ọfụma. Akwenyere ha ka ha mee ihe na-abụghị obi ha. Hapụ nwa gị nwaanyị. Nwa gị nwaanyị dịkwa ụkwa. Hapụ ụkwa gị ka ọ kaa aka. Aga na dowe anya osisi ka o wee hapụ ịdara onye o kwesịrị ịdara, ka o wee dara gị, hapụ onye o kwesịrị ịdara. Adụzina ya osisi, ụkwa kaa aka, chaa, o ruo oge ya, ọ dara onye bụ obi ya. I wee chefuo na ụkwa ruo oge ya, ọ daa. Ị kwesịrị ịma na onye ọbụla ji obi ya wee gaba agha adịghị eri ya. Agbagodi anya egbe n'obi, obi esikwuo ike. Mana onye ọbụla ụmụnna ya nụnyere ya gawa agha, anwụrụ egbe agbara onye ọzọ na-egbu ya. Nne, mkpi nkugowe anaghị agba.